Handsome team. Yes. Mescaline production. CNN no by one. Ani Buga Africa. Ni Buga Africa. Emele no demela na nezebete bana mama senka tai Buga Africa. Bugo letawa sense atonjo Igbo na-egbo mkpa mana ofesi mana obodo ụmụ Igbo na-egbo mkpa dịrị onye adaba ụmụ Igbo ga-esonye adaba njebe edebe ileba na bikpọpụ ụmụ Igbo anyị apụta ileba obodo gaba ofesi sụrụ Igbo bịa na n'ofesi mkpụrụ oke na-ebata ofesi gbaba egwu ma maka ndeke na-ekreti na-emideti akịtekti ma anụbeli ma mpụta ezi na mgbada efu na mgba Igbo ga-esada ezo na mba okwu anụtara aka ọka dị n'isi ọwa ọgụ aka na-enwere peace na-enwere peace na-enwere peace na-enwere peace dị n'elu isi dị ụwa ma anya Afrịka ma anyị tupu ma anya lụsisi ma anyị rụọ maka anya ka ụtọ si adị ndị ụwa niile masị ebube m nsọ dịkwa anyị ka na Afrịka ndị Igbo bụrụ Afrịka ebe na-eru na ebe ala na ezebe ezebe anabana ma mkpasa nkata anyị bụrụ Afrịka ugoletaba senseba when no nasimo otatike nani ndi Buga Africa nsi ajeni kemu tinonu katubele yaso makanesi monu we baisanu imanadenu waline wanu ndi Buga Africa obodo Europe ụmụ Igbo n'ọdịa anyị Asia ụmụ Igbo n'ọdịa Australia ụmụ Igbo n'ọdịa ịma na America ụmụ Igbo n'ọdịa nwadị anyị gemu ntị n'olu makwa na ụmụ Igbo na-agba mbọ na ịpụta ife niile na-eme Igbo nwere ndị nwere akwụkwọ Igbo nwere ndị kpatara ego ndị Igbo bụ ndị na-egbo mkpa anyị Buga Africa ndị Igbo Buga Africa ebe na-enu na ebe na-ara na ezebe ezebe anaba gbasa nkata anyị Buga Africa nwanne na-anị ya ndị Igbo ebe oje mgbe enwe Igbo amaka nwanne Igbo jembe egwu ayọbụ afa Igbo jembe egwu na ọbụgo gbanyọ anyị